Jesus Christ, who ọkpara nke Chineke na ikwerewo na Jesus, ikwerewo na Jesus Christ, who ọkpara nke Chineke na ọ bụ ya tara gị ahụhụ, ọ bụ ya mara gị ọnwụ, ọ bụ ya bụ onye nzọpụta nke mụ na gị, ọ bụ ya bụ ọkpara Chineke, ọ bụ ya tara gị ahụhụ, ọ bụ ya mara gị ọnwụ, ọ bụ ya bụ onye nzọpụta nke mụ na gị, ọ bụ ya bụ ọkpara Chineke. Have you believed in His name? Have you believed in Jesus Christ as the only Son of God? Have you believed? Have you believed? Have you believed in His name? Have you believed in Jesus Christ as the only Son of God? Is the one that suffered for you? Is the one that died for you? Is the only Savior for you and I? Is the begotten Son of God? Is the one that suffered for you? Is the one that died for you? Is the only Savior for you and I? Is the begotten Son of God? Nwatụrụ Frave, Jizọs achọtawo m n'ihi na mgbe na-emebi iwu si na mmebi iwu ya chegharịa ma ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Ma onye ọbụla nke na-adị ndụ n'ụwa ma o nweghị Jizọs n'ime ya dịka ụgbọelu na-efe efe, ya dawa, ọ dịghị ihe ga-ejide ya. Jizọs wee sị, ma onwe m bụ ụzọ na eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla na-abịakwute nna m ma ọ bụ site na m. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi kama ka o nwee ndụ ebighị ebi. Kwere na Jizọs, ọ ga-azọpụta gị. Ikwerewo na Jizọs, ikwerewo na Jesus Christ, bụ ọkpara nke Chineke na ikwerewo na Jizọs, ikwerewo na Jesus Christ, bụ ọkpara nke Chineke na ọ bụ ya tara gị ahụhụ, ọ bụ ya nwanne mara gị ọnwụ, ọ bụ ya bụ onye nzọpụta nke mụ na gị, ọ bụ ya bụ ọkpara Chineke, ọ bụ ya tara gị ahụhụ, ọ bụ ya mara gị ọnwụ, ọ bụ ya bụ onye nzọpụta nke mụ na gị, ọ bụ ya bụ ọkpara Chineke. Kwere na ya, ọ bụ ọkpara Chineke, kwere na ya, ọ bụ onye nzọpụta ụwa, kwere na ya, ọbara ya na-enye ndụ, kwere na ya, ọ bụ Alfa na Omega, kwere na ya, ọ nwụrụ ọnwụ n'elu obe, kwere na ya, ọ gara ka o dozie ebe obibi, kwere na ya, ọ bụ mmiri na-enye ndụ, kwere na ya, ọ bịara ka ọ kpọrọ ndị mmehie, ọkpara Chineke, ike na-agwọ ọrịa, osisi na-enye ndụ, mmalite na ọgwụgwụ, akpakwara zuru ike, onye na-eme mma.